agbara mberu na ọma mbalị ịgwakwana ka ifele mma anyị ọtụtụ ụzọ agụleri ịgwakwana ka ife ibe akwa dakwasị anyị nne nwaanyị nne mmiri nne mara onye ọ na-atụrụ ịgwakwana ka ọnwa lie anyị ịgwakwana ka ahịa lie anyị eziokwu na nwata bụrụ agwụ obulu ilu mana anyị akara ka a na-erikwana nwa ngwụlọ na unu kwadola anyị iji enwe unu anyị anọzi alili eli anyị nne nwaanyị nne mmiri ngwakwa unu were anwụle wee gba anyị ogige ajọ ife anyị akpọrọkwa anyị iru agụ anyị agụrọkwa anyị onye agụrọkwa ezinụlọ anyị nne nwaanyị nne mmiri ọ bụ na anyị gbasa afịa ka anyị lee anya bụ afịa ọ bụ na anyị zọpụ na ihe ejelu ebe a fụ n'obi ọcha natakwa ya n'obi ọcha foju akpa mba anyị gbara agba nanakwa anyị n'iyi egwu m ikolobịa oyibo onye ọbụla kpatakwa ego lutekwa nwoke aka lute nwaanyị aka mana ndụ bịa bụ isi na onye dị ndụ na-eme mmọnwụ unu were ndụ na-arụ ike wee chọọ anya anụ agụ ọbụ wee na-asị nke ọbụla na-akpọ onye na-abụrụ alụ nne mmiri dị igbo egwu mee ya ka ọ gazie nke abụọ bịa na-eju anyị ụla nne mmiri dị igbo egwu bịa tinye aka ka ọ gazie ala na-azụ nwa obodo igwe nne nwaanyị igwe obodo akụ bịa tinyela anyị aka ka ije anyị wee maa mma ọ ya agazi nwoke gazielu nwaanyị n'afọ ndị mmiri na ndị ala